Nalimishi, Jenny, ọ̀wọ́ ìjẹ́rì, mọ́mọ́ lọ́sọ̀ ó bá mọ́ mọ́ òkúgbé, wọ́n ti máa lọ́la ya, àmì àwọn àdòyí. Onye mere àsàlà, onye mere ìkwenye, onye mere àsàlà ọrụ. Ihe Chukwu jikọrọ na onye mere àsàlà ya ọrụ. Ihe Chukwu jikọrọ na onye mere àsàlà ya ọrụ. Ihe Chukwu jikọrọ na onye mere ìkwenye ọrụ. Ihe Chukwu jikọrọ na onye mere àsàlà ya kwa. Ihe Chukwu jikọrọ na onye mere ìkwenye ọrụ. Ihe Chukwu jikọrọ na onye mere àsàlà ya. Ihe Chukwu jikọrọ na onye mere ìkwenye. Ihe Chukwu jikọrọ na onye mere àsàlà ya. Ladies and gentlemen, this is to announce the arrival of the President General of Aguileza Development Union, Ochware Remba, Chief Barrister Ihejo Hama F. Abonye is here live. Ochware Remba. President General Ochware Remba. Mr. Ihejo Abonye. Ochware President General Ochware Barrister Dr. Ihejo Abonye. Oh, one. Daniel Abadraja, President General. Aina Labadabandaru, Imo State Internal Revenue Service. I know him follow to here. Fully represented. Staff of Imo State Internal Revenue Service. You are all welcome. Ndeti Lady Chidebere Miriam Ojima Nekele Ndoganye the Abahiwe family Ndeti Ekele Miriam Teresa. Pascal Obiora Abonye Ezana ya na ndoke onye mebi kwele onye me asale ya Nekele Chinelo onye mebi kwele onye me asale ya o chai ndị awu munna ifoliba Nekele John Bosco Chukwuebuka Abonye na Sita Mary Ateze Abonye. Reverend Franklin Nowe Okochukwu. Lotanna Abonye. Ihe Chukwu jikọrọ na onye mmebi ikweli ya. Chukwu jikọrọ na onye ahịhịa asala ya. Ihe Chukwu jikọrọ na onye mmebi ikweli ekwe. Ihe Chukwu jikọrọ na onye mmebi iseli ya. Ọnwụ nwanne.
wa mama. Ndede wako wa mama. Ibunu. Olóyè wako wa mama ye. Ọkọ wa mama futa wo bi akọwara je ku wa o kanye wa wa o. Olóyè wako wa mama ye. Ibunu ye. Olóyè wako wa mama ye. Wáyọ̀ na ijeje. Olóyè wako wa mama ye. Ọkọ wa mama futa bi akọwara je ku wa o kanye wa wa. Olóyè wako wa mama. Ọkọ adeli mo se ti wa mama o. Adelaja se ti wa mama. Ọkọ wa mama futa ne bi akọwara je ku wa kanye wa wa o. Olóyè wako wa mama ye. Olóyè wako wa mama ye. Ilo zulu. Olóyè wako wa mama ye. Ọkọ wa mama futa ne bi akọwara je ku wa o kanye wa wa. Futa bi akọwara je ku wa. Kaiba. Futa ne bi akọwara je ku wa. Kaiba. Egwu nne ji akụ ọnwụ egwu ịhụnanya. Egwu nne ji akụ egwu nwanne na nwanne. Egwu nne ji akụ agbacha ekuru nwa. Ọsọ na-agbala mgbara onye ibi ya naghị akwụ ya. Onye ibi ise tiwe maka ọsọsọ ibi ọnwa. Mana nkewa ntị ya nụ n'ihe amaala egwu ihe kiri ya o. Ọ na-eze ndela n'olu nwa mama mụa. Ihe kiri ya oyiyo. Nkewa ntị ya nụrụkwa ihe nna kwa na-ekwu. O nwere otu nwoke a na-akpọ onye mmechi. Onye mmechi nọ na nwata nne ya wee nwụọ. Ala ekwuzi nne ya nwụrụ nne ya wee nwụkwa. Onye mmechi agbọghọ mbọ gba mbọ gbashi ike. Ịmazị ọ gbọwara mbọ ọ rụra ụlọ ọma. Gbọwa mbọ dede olu na nwaanyị ọma. Elewu mkpe nweghị ọma ara obi dị ya o. Ọzọ ngadi ezoro ugo nwaanyị ọma. Onye mmechila nwaanyị ya. Emechila nwaanyị anyị ebirighị ọnwa abụọ. Ewetu onye mmechi jibere ya n'ọrịa. Ọnwa na-egwu dị ụlọ ọgwụ dọtọ nyere ya bedi. Dọtọ enye ya bedi biro gwọwa ya ọrịa ya. Agwadola onye mmechi agwọrọ ya ọnwa mbụ. Ụfọdụ onye mmechi gwọọ ya ọnwa abụọ. O ruola aka onye mmechi ahụ onye nwụrụ anwụ. Iwuzie ka nwaanyị shebe na ya kwarịrị. Iwuzie ka nwaanyị sheti na nkwarịrị. Dibo dim le ọpịrala m wee lawa. Dọta jụọ onye na-eme dimans. Dọta jụwara so onye na-eme mkpọtụ a. Nwaanyị biri n'akwa bedukwa na dọkịta. Dọkịta gwara nwaanyị o ji agwụ ụmụnna ka ọ bịa. Akwa ji agwụ ụmụnna ha bịa bụ n'ụlọ ọlawa. Nwaanyị gara n'aka ndị kwere na-eme wee bịa. Ewe ntị ụmụnna ji kwere na bịa. Ụmụnna ji bịa sị ga-abụ n'ozu ala. Dọkịta sị ga-akwụ ya 20,000 naira. 20,000 naira before ozu. Anyị amụrụ ofu onye dị n'ihe akalaba mee. 5,000 naira were nye enyewe dọkịta. Gbawa dọkịta ụkọ gara wana n'ego. Ọkịbasa n'onye mmechi ya na onye mre. Dọkịta kwuru n'isi nne mere anwụọna. Ụmụnne kechebe. Ụmụnna kechara ebe dọkịta jụrụ ajụ. Ewere iwe jụrụ dọkịta ozu alawa. Ozu ọnụ ọ na-anọwa mkpụrụ ụlọ ọgwụ. Ozu anọ n'ụwa bụ n'ụlọ ọgwụ. Ozu agawala n'ụwa atọ n'ụlọ ọgwụ. Ndị niile nọ n'ụlọ ọgwụ etiwe sọgbu. Dọkịta kpafuru n'anya ozu. Dọkịta ozu eshigbu n'anya ebe a. Ọkịma anya mere dọkịta jibiri gawa. Agbazuru ụmụnna ebe ebe ọbụ n'ozu lawa. Dere ntị ụmụnna jibiri n'ịbịa. Ụmụnna ji bịa sị ga-abụ n'ozu ala. Dọkịta si weta 5,000 naira wee na mbụ. Ojiji nke a bụ n'ozu afọ ebe a. O chekwara na esi ọgwụ tọle shubadị. Ụmụnne were mba ọra na dọkịta. Ụmụnna jide nkusu onye dọkịta. Tụwa dọkịta iwekwe n'obi chọọchị ya. Dọkịta ke isi nwekwe obi chọọchị ya. Ekwe ka ozu dị mma ha sị ka anyị buru ozu. Ịsa akwụghị 20,000 bifo buru ozu. Ọ bịara mgbe ozu jiri bịa mebie. Ịsa wetete 5,000 naira bịa kpara ozu. Ịnọkwa ebere anyị ga-emere gị ka ịnwa dọkịta. Dọkịta ọkwa isi ya ele agwọ ọrịa. Ị ga-akwa dị 50,000 ebufuru ozu. Kechara ebe ụmụnna jụrụ ajụ. Ya kọ 50,000 ebufuru dị ozu. O chekwede ịga anyị n'ụwa. O chekwede ịga anyị lele. Dọkịta ji ịnya anyị n'ụwa. Dọkịta ji ịnya anyị n'ụwa. Chirimu. Ebu mgbe na-eri eri. Ọjọ́ àrẹ̀rẹ̀ wá dàdí. Ọjọ́ àrẹ̀rẹ̀ wá dàdí. Aga
aga na kwa lewu yokriyo na muku chipsa onchwale barrister doctor abonye onchwale mba barrister onchwale mba observer you want them you my brother from another mother observer one form you tell one no jogo ago ga drege ku they do for both. oh yeah I was at the dialogue. Yes. Paul Fomado, retired permanent secretary, Imo State. Please here, welcome. Francis Ananam, retired staff of Imo State Sports Council. Member of the Political Grade Agonese. Observer. Observer, you want them. Olepemi, Sir, Doctor, Barrister, Yedio Aponye, Ojolepa. Jesse Agonya, Onye Shanya Abuja, Jesse Agonya, Father Kamnako, Engineer Daniel, President General, Secretary General, Agonya Diplomat General, President General, Yedio Agonya, Chief Sir Ocho Remember. I am a all right, ladies and gentlemen, still on. I'm a recognition.